lawa ịgaruzie na be gị na ọta gị ahụ ọkụ ahụ ma wee efere ahụ ịdọwara na ọta gị ha ga-anọ na ya ime gịnị iwerezie ya gbanye ya n'ime ya werezie akwa white gị na otu ọbụla isi chọọ idekoreti ya ọma mma iji eme gịnị iji edekoreti ya ome gịnị ọma mma ọ bụ otu a ka esi eme gịnị otu a ka esi ebe akpọbata mmiri mmadụ ụlọ idekoretizie ya ọma mma iwerezie gịnị nzu gị werezie edo gị werezie ọjị ugo gị tinyezie n'ọkwa efere ọjị gị ma plastic plate white one ka iji mee ya ma ọ bụ iji ọkwa ma ọ bụ iji small obere ọkụ mee ya itinyesia ha n'ime nzu gị ga-adị ya edo gị ga-adị ya ọjị ugo gị ga-adị ya echefukwala fanta ga-adị ya. You use it to say your first prayer to them, a welcome prayer, appreciation prayer for them following you home, iji kpesia ka ị chọrọ isi kpee gọchara ha ka ị chọrọ isi gọra ha. You can as well make merriment with your friends and your family members. You nwere ike share rice or share rice and beans or share ji or igbuo ọkụkọ or ka igbu ewu mee celebration depending on your financial capability. Get that part, depending on your financial ability. Very important. Ọ dịrị gị nke ime otu ahụ ime ya kpọ friends kpọ ndị mmiri ibe gị kpọ ndị ihe ọdịnala ibe gị na-amasị ha bịa soro gị mee gịnị rie ma ṅụọ otu a ka esi akpọbata mmiri gị ụlọ.